ndị Igbo ekelekwa m unu udo nke onye nwa dịrị unu niile karịsịa ụmụnne ndị bi n'ụzọ ije ndị UK ebe ọ bụla unu bi asị m Chineke chebere ihe unu mee ka onye unu na-achọ unu chọrọ waga obodo oyibo ka unu chọta ya unu ga-eji ahụike wee gaa wee ji ahụike wee lọtakwa. Mgbe achọrọ m ịkpọkwana nwanne nwoke bụ Mathias onye General Overseer omenala bụ ụzọ eziokwu, the bishop, the Archbishop of omenala bụ ụzọ eziokwu. Biko Bishop Archbishop omenala Mathias, biko kpekene ekpere nye ụmụ Igbo karịsịa ndị a na-akwado ọrụ Chineke, ihe ahụ ị na-eme na-akwado omenala na-akwadokwa ụlọ chọọchị, ụfọdụ n'ime ha bi UK bikwa ebe dị iche. Biko kedu ekpere ị kwesịrị ikpere ha karịsịa ndị bi UK ngwa yere ha ọfọ? Unu ncha bi UK na sọpọtụ chọọchị na Naịjirịa ọfọ anyị na-agọrọ unu bụ ọfọ ọnwụ na eke oye na afọ na ngwa ụtọrọ ọgbọgbọ nwa mbanye wọta. Mathias, ọ dịkwa na mma? Ọ gịnị mekwara ị ga-eyiri ha ụdị ụfọdụ taa? Ọ gịnị ka ha mere? Maka ihe unu gbugo na Naịjirịa millions, mana nwa gị ya arụ daa ya emergency nọmba UK, mana ị na-enye chọọchị ego na Naịjirịa ka ha na-erebe ndị bayo olive oil, ọ gaghị adịrị gị na mma. Mba kwa Mathias nwanne m, lọtawa ebe ahụ ị na-eche ụzọ adịghị ya, maka na ọtụtụ n'ime ha na-ezite ego ka eji wee zụọ ọrụ ụmụ ogbenye nke enyere ụmụ ogbenye aka. Echetara m otu enyi nwoke bụ Ifrem ọ na onye Disemba gara aga o kere akpa rice dị iche iche na akpa ka o kere ọwụhụ kọpụ rice nke a nwanye na ọtapruf nke m na-ahụ sọ ndị ministri na-eme mana ya nwawuru akpa rice ka ebunye ndị mmadụ bunye akpa katọn of tomato. Ọ ndị nọ UK na ndị nọgasị ebe iche wetara ego eji wee mee ya. So ọ bụghị olive oil ka ha na-eme. Biko gbanwee ekpere ị na-ekpere ndị Igbo, biko ekpute ekpere dị mma dịka General Overseer Archbishop Prophet Mathias Ezeaku ọwụ udo ekpere ka ị kwesịrị ikpere ha. Biko gbanwee ekpere gị. Udo dịrị gị bụ Mathias. Unu ncha bi UK na sọpọtụ chọọchị na Naịjirịa ọfọ anyị na-agọrọ unu bụ ọfọ ọnwụ na eke oye na afọ na ngwa. Mathias ị ka chikwara ọnwụ na-eyiri ụdị ọfọ dị otu a. Nwanne obi takwara gị akị. Biko kedụkwa maka ụmụ ha ndị ha mụrụ, kedụkwana iso ọfọ anyị na-eyiri ndị nna na nna ha dị UK ị ka na-eyikwere ha ụdị ụfọdụ otu a? I never want to curse your children. Nke nwa ka nna abụọ nke nwa na-eme ya ị ga-anwụ ọnwụ ihere. Ga mark my word. Mathias, how many times did I call you? 3 times. Oyibo people say fly wey no get legal advice and they could follow cops enter grave. You get one post where I make something. That post say, if you are surrounded by praise singers, watch it before you fall. I thought that this young man, I won't know ending any advice. If they happy now one day, they got no by hand on a aquari. What I would about a case because I'm only watching Bishop of your menal. Let me hold like this for now. Meanwhile, before my half of Mathias, him will equal the Reverend Fathers, and I won't do twice. Otambona Kehiga Wamna, what will you tell me? It's a commando ship with a commando job. You know, one on bringing him. You are a criminal. You are a thief. Nigerian pastors are hardened criminals. Nigerian bishops are old fools, hardened criminals. Nigerian reverend fathers are hardened criminals. Lazy people. Lazy people. Tax collector, thief, robbing widows, robbing orphans. Our graduates are in pains, no job. We are giving them hope. Jesus will provide for them.